achara ugo nwaanyị ọmarịcha ngwa jango ọkwụrụ ọkarịsịa tukiliọkọ hey nwa nara okenye okwu n'ọnụ nne maka na ọ bụ na ịba na ya ị ga-abụ Lekki Phase 1 di ya na-ekwudi ma ọsịsa achara ugo obi nwa mara obi di ya dị na ọmarịcha nwa akwa nwa tụrụ gbajie boys ahụ n'elu nwa mkpụrụ nwa atọkwanụ m ihe dị mmadụ eme ego agbacha ọ bụ na onwe ihe ọzọ ka mgbakwuo n'ụkwụ ọzọ adịkwa mgbe dị ịgba nwa na-ekwu ihe a na-eme na-ekwu nwe n'elu mmanya ọchị egbuo m It's Bami on the beat. Amalicha, Muhammad, Amalicha, Muhammad, See, I found one with Jam, I can if you want to let a hey, one with Africa, but I on a one with Jam, I can hey, let me go say, let a hey, one with Africa, but I on boys nwata gafe ha na-ekiri your beauty me nwelo na throat toro oge ka eriri and ma na eburu Jericho ọmụnwa bụ dị mgbidi nwa bụrụ akara maka chukwu ọmụnwa bụ dị agidi nwa se itewe asị ndị paitewe okwu ga kontena a na-eme offload paitewe asị ma ata nwa se itewe asị ndị paitewe ofe bọsa afọ dịga already sold paitewe nwa paitewe Amalicha, Muhammad, So funny enough, I was just checking on my Facebook page, then I just saw this fine boy, like this fine guy, and I was not like, wow, this boy is fine. Mistakenly, my hand just clicked on the friend request button, and that was how I just sent him a friend request. I was like, oh my god, what did I do? A thought of you, they bust my head, the blast I don't know. Happen now, we did today, that would be a waste of food. They steady dripping it and they making one check and go talk. Who go buy a madam, my soul, I say, my